mmụọ ọgbọgidi ọda igwe ekene gokwe ngị alụsi ekpulọp ọgbalisie oligbo ike mela ogene ekene gokwe ngị chimubuchi uda mmakọ ekene gokwe ngị no Chukwu ọjà dị abịago m efulefu n'ihe abichi ekenekwele m unu efulefu dịka alụsị bụ ji tụrụ ugbo agwala gị sị gị nke anyị lụzere ụzọ nabata abata ogodo eze anyị ọgbọgidi nna ochie nọ akodi igwe ekenekwekwe Chukwu Subalu n'okporo ụzọ kawela dị wee chakezi ya Chukwu Subalu n'okporo ụzọ kawela dị wee chakezi ya Wonye jive nwa gwụrụ ala nwa gwụ ya ivia maka na ọbala ka nwa gwụrụ anwụzi nwa gwụ adị atọ ahịhịa ma chacha iji dive nwa gwụ si na nwere ibe agwụ ya eme agwụwo iwo n'ezie nọ ya alacha ọbala gị na-enwe ya mbara ka mba ka kenyi kọrịa womelo iwe na-atụlọ ekene gwuru m nwunye mmiri mụ mgbe ekene gomunu nta ka chinwe tụọla ya ọbụla ụzọ ka wela iweta kezie obodo mụwa waiva na mụji nwe bilo obodo ligotenu amanwa pụgo wechọkwu ọja dị na-ekwulọrụ ya Beleba Igweze Wazuo kareli obodo adotu ngịga weveni mụ na ya ochime wenwe ive tata nne mụ anọghị m wekwuo etie na ifuvu tareli adeli onwere irugonumu agwara m mmụọ ịbata n'ebe ọbụla na-eri oli ịnụ ụsụ aka male na-agbagalaga ama olile timodia mmụọ ai Chukwu Subalu n'okporo ụzọ kawela dị wee chakezi ya Chukwu Subalu n'okporo ụzọ kawela dị wee chakezi ya enwelu m eze echi ka mụ si wee bịa na adezute nọ ebuo ndị na-ekpeli m ọgọ na-egwu ebili ọgala ndị chitielu ugo mmeli n'isi malako ojitatie mụ ọgọ nọ kpọra mụ mekosi wee bịa malako aweli dị wee bịa ụwa ọ bụ nya na-edu gị gbadogwa ya gidi dọfọ n'aka nli gị jidegwa n'aka ekpe gị maka na igbo n'aka nli n'ihi egbute n'iji ọfọ igbo n'aka ekpe gị n'ihi egbute ewu n'iji ọfọ ọgala ndị chi meleze nọ
kanjezie ndị mmi gwara aka ka nje zute ezi ọhịa mụ eze sọnụ nọ n'ogwu na kewaị ndị pati koreti nwụbụara amị gwara aka ka o si ebi ya ọnụ na kewaị na-atụla aka eze sọnụ na-emeli m ọgụ ọ na-aga n'ọka weze sọ na-akpọ mụ Chukwu ọja dị nza kpọtị mụ nweta akaụntụ mụ nne m nọrọ nne mụ anjezutezi nwanne mụ akadu na mwekene ego Wakamba ekene go kwengi akasi disi na o makoko wabo akasi disi dike wa emeligo gwemu ndio moko no wezo kareli oboda toto ngingan akasidis Chukwu Subalu n'okporoụzọ kawela anyị wee chekezi ya Chukwu Subalu n'okporoụzọ kawela anyị wee chekezi ya awela edibi ụwa nyadu ya eje mama mutalemo eze nwanyị yo kene lọrụ ọmabasi never dry ma nwere obu ọmọgụ nwamụ benadi mmeze keneli meriki mmanwụ ọmọgọgọ bụ abụ si never dry na kewayo chitelugugo n'iri isi eze ọmọgọ nnọkwa nwamụ benadi mmeze nnọ gara na kewayo ezi nọdịgo mma si never try odogwu ego mmanwụ anyị kelele gị enwere ume eze echi na ziala ngozi aka duwele godo aka enwere ime ibu obodo naanị wabi na mkpụrụ ọjadị ime mmụọ raji mụ gosi wee bịa Chamana dia poke matata chamani ruae akaduele gudu akamba no gwaya o maka emelili mosolu ndienu mosorama o maka emelili awele ni dibi wanya dugeje mada puri poche matata adogwaya no bija wele inaba no bija wele akachu dote gwa na tu binenu wonya matu de gwa wa Joseph no agala na Kenya acid mau na boy bad meat ndị chitu elugo n'iri isi na-ebu ụwa gị mmadụ pụrụ igbo ochie ma chacha asị ihe ebutela ile gị igwe ime 2023 anyị elilelive sotekwa n'ọnwa Disemba n'elu
abụọ aja zute ezi enyi m ugo chalata akatu aka mọlị mmanwere omu nwa m ndile ọ gala azụ ka isi ọ na-anọrimide bili akatu nwa ndile gbadogwa ya oke gị n'oyelulili ga-aka onye na-atajili gị anya na-ataji na nkịtị maka na iji ọfọ gbadogwa ya keneli m ọfọ n'ọbụ ife melemele ọga mbụ n'ọbụ chetu melie maka na chi asụrụ ogologo ụzọ awele gị nwee chakezie akadu nwandive ebe ọma ọkọ nọ Chukwu Subalu n'okporo ụzọ awela dị wee chekezi ya Chukwu Subalu n'okporo ụzọ awela dị wee chekezi ya onye jiwe nwa gwụrụ alị nwa bụ ya ibie kpọpala ka nwa gwụrụ ahụ maka nwa gwa dị ata bibie kpọpala ka nwa gwụrụ ahụ ne nwanyị bara ka mbọ aka biko na-edeni nọghị mmanya ala na-azụ nwa nọ waiva ya zụrụ nọ ọgala dọgbo na ka ewe molomolo 2023 ọgala dị chi meleza chi chelukwugo n'iru isi molomolo 2023 ndị eze ọmọgọ nọ unu emeligo chokwu ọja dị meleba ice mele ihe bichi mụ n'ogodo ya livie ihe bichi mụ n'ogodo ya livie efulefu bịa zute mmụọ nka ilozolelezo ọbata bata efulefu aka ụgbọelu mmụọ nwere obu nọ weve ndị mụ ji nwee kalịsịa nwoke m igwe anya ka obi nọ ogbogbo eke mmela ogene aja eke n'owe ime ojimada ogwu ugoko enwe nze nọ ọba ukwu gwaja ma nọ ya ama ka mpakala ma ọzọ n'emu n'ezie n'ọzọ ya na ugoko ya enwe nze mmanwụ biko mebu ụwa gị melekpa agwali gị gwara mmadụ obila gwụ okwu na ya eligotego okwu bebe ọba nne nwanyị bịa ọba ya bichi n'ogolo ka wela ịchake melekpa ka wela iwe dụla iwe je dụla anyị natakwu ka ndị jeleje wee nata n'udo n'ọdị n'ọfọ dị n'ogo onye na-esi ngọba bụlụmụ n'ịkpa ma na-ebido egwu ebido ọbọdụ na-awa na amụmamụ ma mụ mali na ọbụ iwe mụ na chi mụ kpale n'ọba akala mụ ịka na-esi ngọ ọ bụ na ịka na-esi ngọ nga ebe a ka ịhụnanya ọbụ ugo ko ya nwa emeli eme n'ochie eleba Chukwu Subalu n'okporo ụzọ awela dị wee chekezi ya Chukwu Subalu n'okporo ụzọ awela dị wee chekezi ya wee gwe dopa mma nwere obu odogbo na aka ewe igwe ụdọja bebu na dopa nọ okwulumoye mụlodi ọkwụla ọgwọ o nwere ibi na-emeje hụ gị mmiri jezụrụ gị ụwa onye mali
n'ihe emesie ụlọ mmadụ n'ụwa ebido ụwa na-amụ ga amụ otu abụ ka anyị na-ebido egwu ebido ụwa na-amụ anyị amụ mana okwu awele emego na ọpụta gị lopa ekene gọgwa gị gbada anya ihe ebute gị igwe awele gị edu gị ja tolo gị nata ulu bụ ndị chituelu ugo n'iru isi tụmodia awele mụ ji nwe bi ụwa ezie na ọ bụ natalichi natalichi bụrụ ọgwụ nwedebezie mbeleba nwanne alụ agwalọ nwanne alụ agwalọ onye mụ nwere obu onye ego 2023 agwali ndị gị chụrụ ego igwe n'ime ụwa gị nwanne alụ agwalọ nnọ nwanne agbalụ sie iwe adị akọ n'ebe ọ na-adị ịgba mụ na nwaza kabana bụ n'ọgwa nwagwụ adị atarịrị kama nwagwụ ya atarịrị nwagwụla nwaọbala nne gbagwuola anyị dere n'ochimiri tie na nwaanyị nwe nnabata ngozi anyị mụ na nwaza kabana bụ inweta ralichi ezie enyi m wee láyé tá ìwé bí tó ní mbòsí yọtí má ka gidigidi wọn bẹ̀rẹ̀ ndòjì máa dà kúnú ìwé lílẹ̀. Obi jẹ́ China Bank lẹ́sí ẹ̀nà mẹ́kẹ̀ n'ego China Bank odogwu ogbezie ìmú ọ. Ó jẹ́ ìlí ní ìgwè n'emu. Welo temunu akekwo koja abali tiamba China Bank dogo suwala nyo polozo kawela nyo kendo onyo mama lukasina miato bonese kisi webia no lobu one Israel no one asabado kino na tula kage bado siwanyika kanazia ni India nemu wamuna de okuba tuwika melody onyego odogwu ni India biko ge bada ya iye bulile gi igwe mayonnaise no de nofo Agiwu bakoto awele n'akaghị nyaga ụgwọ awele ka anyị obuzi nge mụla ya kazu abịlịgba mara n'ezi na-atụ egwu ngoligoli mụ na mụ ibe mụ chebu ụzọ nara Monday stability dị nwolobu ma ọ bụ agwụ Ochedike unu wewelive keneli mebuke banki ekadi akona bank Ochedike iva di akona bonade kazi makacha di belong ugiloda wala nem ekenego gwemunu Gezi maka tibuzo obi ike let manwe lobu Anane muziamu nemu Anjesu teze imu Christian Damiano Alonego motivation boy manwe lobu What's in the Guatemala
Sunday Azanemu ọdalụ ime Nigeria ọ na-ewepụtala ego anyị na-elive obi anwụle ka anyị ji aga ezuo karịli atọtụọ ngịga azamani na koleji kemeli duoye no nwanne kokologo ejimewelogwu ai bọọlụ araba mmanwelogwu papa chikanso nemu ilusi ekene mezi okele gị ngozi ka nwanyị dị mma enegwolu meji megi ya bụ Pita ọkụkụ adịla ọzọ onye gwara ya ubere n'udu mmiri maka ụlọ ọzọ ya ọmụ ya ekwe ya ubere ọzọ gbogbo wele ka anyị na-ekwuziere bụ okotoko mma nwere ogbu bọọlụ enigwe ya gwụge ike n'ala gị nọ abịa gwakọ n'azụlọ onwe ya ndị chi meleze nọ ogwa wele n'aka anyị na-ekwuzi nne m wụọ awolo ya ji bi ụwa ahịa ebichere ya ebiche ma chaa naanị Chukwu obi n'igwe onye zulivichi ya nene na-enwe ite mba nwamụchidekwe ndị mposi izizi nọ ebe na mmeli wute nnukwute ejie ji gbalagbanne ọ na-alụlụ chi ya uderike ya ọgwụ nọ n'aka ogbonga ịna-anwụ n'ime oji kezimaka Osman n'ezie na mmana anasị ọda biko obi ya obele mmiri obi achịkobe m bụ ihe bụ iti mụ n'obodo ikwu n'obi ya ọkpụkpọkọ ya nwanne biko na-edokwa m ya n'ezie na abụ nwatakịrị efulefu ya bụ iti o Chukwu Subalu ezi anaghị ya na